Tomorrow, we want Enugu State to be under complete lockdown. Disregard what illegitimate and wife snatcher Peter Mba is doing. We cannot enter anybody's house to drag them out. Don't sit at home. Come out. We cannot do it. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji ebe taa. Onye isi ya na ọnụ na-ekwuru ndị otu autopilot bụ Mazị Simon Ekpa ekwuola wee sị na bido echi bụ Mọnde bụ mkpụrụ ụbọchị nke 24 nke ọnwa Julaị n'afọ 2023 bụ Mọnde 24 Julaị 2023 na ha ga-ewerezie steeti Enugu wee mere isi ọnọdụ ya bụ ọnọdụ nọrọ n'ụlọ bụ nke ama dịka Monday sit at home n'olu bekee bụ nke ha na-eme kwa Mọnde ọbụla. O kwuru nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara site n'ọba ozi efere mba ụwa ya tata bụ ụka mkpụrụ ụbọchị 23 nke ọnwa Julaị n'afọ 2023. Dị ka o siri kwuo, ọ sị na bido echi bụ Mọnde gawa n'iru na mpaghara niile nke ya bụ steeti Enugu ga na-eruberịrị isi wee nye ya bụ iwu nọrọ n'ụlọ nke a na-eme kwa Mọnde ọbụla. Ya bụ Mazị Ekpa gakwara n'iru wee sị ndị Enugu ha ṅala ntị n'ihe ọbụla nke gọvanọ ya bụ steeti bụ gọvanọ Peter Mba gwara ha, n'ihi na ha abịala ịrụtọpụ ya bụ ọrụ nke Maazị Odumegwu Ojukwu bidoro mgbe ọ ka nọ ndụ. Asịla na Solex sị kama lere onyonyo ya. Good afternoon, fellow Biafrans. This is the 23rd day of July 2023, and the 24th, which is tomorrow, is going to be our Monday. From tomorrow, Enugu State of Biafra land will become the capital and the epicenter of our civil disobedience sit at home. From tomorrow. And those who are announcing about Simon Ekpa escaping whatever, disregard them. We have defeated them. This time around, they will know that this is not 1967. We have come to finish what our forefathers started. I have come to finish what Ojukwu started. I have come to do it. And all of you will be dragged to freedom this year. Thank you very much. May God bless you. Tomorrow, we want Enugu State to be under complete lockdown. Disregard what illegitimate and wife snatcher Peter Mba is doing. He is misleading you. He never loved you. Biafra love you. Biafra government love you. And we are here to protect your future and give you freedom that you deserve. May God bless you. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Ihe onyonyo ọzọ m ga-achọ ka itinye ike n'anya na ya na nkenke oge bụ ihe onyonyo hụrụ ebe otu onye n'ime ndị isi ndị na-achịkọta ndị ọrụ uwe ojii n'ala Igbo, amaghị m steeti ya bụ nwoke na-achịkọta ndị ọrụ uwe ojii, mana ọ bụ otu onye n'ime ndị na-achịkọta ndị ọrụ uwe ojii na steeti nọ n'ala Igbo. Ya bụ nwoke o nwere ihe o kwuru maka ya bụ ọnọdụ nọrọ n'ụlọ bụ sit at home. Amaghị m mgbe o kwuru ya bụ okwu, mana ka itinye ike n'anya na ya bụ ihe onyonyo ka m bịakwanụ. We cannot enter anybody's house to drag them out. Don't sit at home. Come out. We cannot do it. We will be infringing on their fundamental human rights. They have freedom of choice. Ours is to make the environment conducive for those who want to come out and go about their businesses. We have a duty to protect them. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ọkwa ụzọ dị oke mkpa nke nsị ka m wetara unu ụmụnne m bụ maka otu ihe nke anyị wetaburu unu na peji a na chanel a n'ọnwa gara aga bụ igwe akụrụngwa kaburetọ nke a na-etinye n'igwe ọkụ na-enye ọkụ bụ jenaretọ ka e werezie ikuku mmụọ eji esi ihe bụ cooking gas wee sụwazie ya bụ igwe ọkụ bụ jenaretọ. Ọtụtụ ndị mmadụ zụrụ ya bụ ihe azụ mgbe ahụ, ebe ụfọdụ ndị ọzọ kwanụ mgbe ha na-ajụzi kedu ka ha ga-esi azụ ya bụ ihe, asị na ya bụ ahịa agwụla. Ekwere m unu nkwa na mgbe ọbụla ya bụ ahịa batara na m ga-emekwanụ ka unu mara. Ọwa bụrụ maka ya, ndị na-ere ya bụ ahịa akpọtụrụla m sị m na ya bụ ahịa abatalakwa ọzọ. Ya mere ọ bụrụ na ya bụ igwe kaburetọ ka dị gị mkpa, nwanne m nwoke nwanne m nwaanyị, kaba ahụ ka ị kpọtụrụ ha n'akara ekwentị nke na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a ka ị mara otu ị ga-esi enweta nke gị tupu akọkwa akụkọ na ya bụ ihe agwụla ọzọ. Daalụkwa gị na-eso ebụra ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme.
Geta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa na iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya maara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.